Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, mma dịrị unu n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Onye ozi Chineke Dr. David Jeremiah na-aga n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ ụzọ anyị pụrụ isi mata nke bụ eziokwu. Dịka ọ na-emechi akwụkwọ ozi dị ukwuu, Pọl banyekwara n'ụzọ dị ebube ịkọwara anyị banyere ịdị ukwuu nke amara nakwa nke nzọpụta site naanị n'okwukwe n'ime Kraịst Jizọs. Ya mere, ana m ayọ gị ugbu a ka ige ntị dịka ị na-eme nke a ka onye nwe anyị gbaa gị ume n'aha Jizọs. Amen. Ụmụnne m na ụmụnna m ndị m hụrụ n'anya, n'ụbọchị taa anyị erutewo n'ihe ọmụmụ nke ikpeazụ nke usoro ọmụmụ ihe akwụkwọ ndị Galatia. Anyị na-agakwa n'iru n'isiokwu nke ikpeazụ ahụ, bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, nke a kpọrọ ụzọ anyị pụrụ isi mata nke bụ eziokwu. Cheta, ọ bụ n'akwụkwọ ndị Galatia isi 6 malite n'ahịrị nke 11 ruo na nke 18 ka anyị na-ewere ihe ọmụmụ a. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ na ọ bụ obe nke Kraịst kpaliri Pọl, menwekwara ihe ọzọ nke kpaliri ya. Ọ bụ Kraịst kpaliri Pọl. Hụta ihe o kwuru n'ahịrị nke 15. Ọ sị, n'ihi na n'ime Kraịst Jizọs obibi ugwu abụghị ihe, ebighị ugwu abụghịkwa ihe, kama ọ bụ okike ọhụụ. Ị hụrụ ya? Pọl na-alaghachi ugbu a n'ọkpụrụkpụ okwu nke nọ n'ebe a bụ ebe anyị na-eleba anya n'ime ya n'akwụkwọ ndị Galatia, nke bụkwa okwu banyere ibi ugwu omenala ndị Juu. Ọ sịrị, n'ihi na obibi ugwu abụghị ihe, ebighị ugwu abụghịkwa ihe, ọ dịghị ihe ọbụla ọ pụtara ma ọlị. Omenala a bụ omenala ndị Juu, ọ dịghị ihe ọbụla o nwere ime ya na okwukwe ndị nke Kraịst. Pọl ekwuwe ọtụtụ ihe banyere nke a n'ime akwụkwọ ozi a, ma werekwa aka ya bisie ya ike n'akwụkwọ a. Ma Pọl sịrị, ihe bụ mkpogbu a bụ na onye kwere ekwe n'ime Kraịst aghọwo okike ọhụrụ. Okike ọhụrụ. Okike ọhụrụ abụghị naanị banyere oge, kama okike ọhụrụ ọbụnadị n'omume nakwa akparamagwa. Ekekọtara ihe ndị Juu ndị a na-agba mbọ inye ndị Galatia n'ime usoro nke iwu nakwa omenala dị iche iche. Ma okwukwe ndị nke Kraịst bụ ihe ọzọ dị iche kpamkpam. Ọ bụ ya mere ọ dịghị amasị mgbe ọbụla mmadụ sịrị, kedu okpukperechi gị? Onye nke ọzọ na-azakwa ya, abụ m onye okpukpere Kraịst. Okwukwe ndị nke Kraịst abụghị okpukperechi. Okwukwe ndị nke Kraịst bụ mmekọrịta. Okpukperechi bụ ihe ndị mmadụ na-eme iji gbaa mbọ irute Chineke, ma mmekọrịta bụ ihe Chineke mere iji wee rudata ala ma rutekwa anyị onwe anyị. Abụghị m onye okpukpere, enweghị m okpukperechi ọbụla. Enwere mmekọrịta mụ na Chineke pụrụ ime ihe niile site n'aka ọkpara ya bụ Kraịst Jizọs. O dokwara m anya na ọ bụghị n'ihi na m mere ihe ọbụla iji wee nweta ya. Abịara m dịka onye ọbụla ọzọ siri bịa, agbamaka bịa ịnata amara nke Chineke. Okwukwe ndị nke Kraịst dị iche kpamkpam site n'ihe ọbụla nke ndị ikom nakwa ndị inyom ndị ama n'oge gara aga. Ọ bụ ihe ọhụrụ, ọ bụghị okpukperechi. Ọ bụ nwapụta nke ihe nke ime mmụọ nke a na-akpọ ọmụmụ ọhụrụ. Ọ mụbakwara wee ghọọ ọgbakọ nke ihe nke ime mmụọ, bụ nke a na-akpọ arụ Kraịst. Ihe a na-ejikwa anabata onye kwere ekwe bụ ọwụwụ mmiri nke mmụọ nsọ, nke bụ mmụọ Chineke, ịbata ma birikwa n'ime arụ onye dị otu a. Nke a na-amalitekwa ije ozi nke ime mmụọ nke mmụọ nsọ. Ihe niile banyere onye nke Kraịst bụ ihe nke ime mmụọ. O sitere na Chineke, o siteghị n'aka mmadụ, o siteghị n'anya onwe anyị. Nke a bụ ya bụ ihe Pọl na-ebu agha ya. Ọ bụ ya bụ ihe ọ na-ekwu. Ọ bụ ya mere obe ahụ jiri dị mkpa nke ukwuu, n'ihi na ọ bụ obe ahụ na-egosipụta ozi ahụ, nke bụ na ebe ọ bụ ebumnobi Chineke ime ka anyị bụrụ ndị a na-anabata n'ebe ọ nọ, o jiri ọkpara ya chụọ àjà n'elu obe. Ọ bụ n'ihi nke a niile ka Pọl jiri gaa n'iru ikwupụta ọdịmkpa nke ikwusa Kraịst. Ị maara, mgbe Pọl dere akwụkwọ degara ndị kwere ekwe na Kọrint n'ime agba ọhụrụ, ọ rịdatara site na Atens. Na Atens bụkwa ebe e nwere ndị ọkammụta dịkarịsịrị ukwuu. Pọl nakwara eme njike isite n'ebe ahụ rịda n'obodo Kọrint. Kọrint bụkwa obodo nke jupụtara na mmadụ ndị afọ tara mmiri. Pọl nọ na njem ugbu a site na Atens, ọ na-ejekwa Kọrint. Chee banyere nke a, Pọl ekwusawa oziọma nye ndị Atens nakwa amamihe ha niile. Ugbu a kwa ọ na-eje n'obodo a bụ Kọrint, nke jupụtara na ndị mmadụ ndị afọ tara mmiri nakwa ndị na-egwugharị na akwamiko. Eleghị anya ọ na-echekwasị, amaghị m ihe ga-akachasị mma ikwusa nye ndị a. Ugbu a gee ntị nye ihe o kwuru. Ndị Kọrint nke mbụ isi 2 malite n'ahịrị nke mbụ ruo na nke 2 maferekwa gaa n'ahịrị nke 5. Ọ sị, mụ onwe nkwa ụmụnna m, mgbe m bịakwutere unu, abịaghị m n'ọka okwu
ma ọ bụ na ọka amamihe na-ekwusara unu ama nke Chineke, n'ihi na ezubere m ka m ghara ịmata ihe ọbụla n'etiti unu ma ọ bụghị Jizọs Kraịst, ka m matakwa onye ahụ bụ onye akpọgideworo n'obe. Ahịrị nke 5, ka okwukwe unu wee ghara ịdị na amamihe mmadụ kama n'ike nke Chineke. Mgbe ọbụla m gụrụ banyere nke a, ana m achọ ịlaghachi azụ n'ozi ọma niile nke m kwusara, ịchọpụta ma ọ bụkwa Kraịst Jizọs bụ etiti na obi nakwa ọkpụrụkpụ isiokwu nke ozi m niile. Ọ bụ naanị ya bụ ozi tozuru oke anyị lekwasị anya anyị. Ọ bụ naanị ya bụ ozi nke anyị pụrụ ego dịka ihe tozuru oke anyị lekwasị anya. Ọ bụ ya bụ ọdịiche n'etiti ọnwụ na ndụ, n'etiti eluigwe na ọkụ ala mmụọ, n'etiti ọṅụ nakwa obi elo mmiri. Kraịst Jizọs, onye akpọgburu n'obe. Ị pụrụ ịmata onye ozizi ọbụla site n'ụzọ o siri na-ekwu banyere ozi nke Kraịst nakwa ozi nke obe. Ọ bụrụ na ọ na-agbara ozi ahụ ọsọ, ọ bụrụ na ọ bụ naanị nrụnye ka ha na-arụnye ya kama ime ka ọ bụrụ ọkpụrụkpụ isiokwu nke ozi ha, enwere nsogbu. Naanị otu ozi nke anyị nwere nye ụwa nke furu efu, nke nọ n'ọnụ ọnwụ. Ụmụnne m na ụmụnna m, ọ bụ ozi nke Kraịst, onye akpọgburu n'obe. Enweghị ike zuru oke n'ime ụlọ nzukọ niile nke dị n'ime ụwa iji sachapụ anyị ma mekwa ka anyị bụrụ ndị a nabatara n'ebe Chineke nọ. Naanị otu ihe nke pụrụ ime nke a, naanị otu onye bụ onye pụrụ ime nke a, bụ Kraịst, n'ihi ihe o mere n'elu obe Kalvarị. Haleluya! Ugbu a anyị na-erute n'ihe nke 3 nke anyị kwesịrị ime mgbe anyị na-ewepụta eziokwu. Cheta na nke mbụ na nnọkọ anyị n'oge gara aga emere m ka anyị mara na anyị aghaghị igosipụta eziokwu n'ụzọ o doro anya. Nke abụọ kwa, anyị aghaghịkwa igosipụta ya n'ezi mkpachara anya. Ugbu a kwa na nke 3 ya, anyị aghaghị igosipụta eziokwu n'ụzọ pụtara ihe. N'ebe a, n'ahịrị nke 16 nke isi isii, ebe anyị na-eleba anya n'akwụkwọ ndị Galatia, Pọl buru ụzọ gwa anyị ka anyị kwesịrị isi mee omume. Ọ gwara anyị ụzọ anyị kwesịrị isi eme omume. Ọ sịrị n'ahịrị nke 16, ka hara bụ ndị ga-agazi dịka ihe ọtụtụ asị dị. Ka hara bụ ndị ga-agazi dịka ihe ọtụtụ asị dị. Ọtụtụ nke ole? Ka hara bụ ndị ga-agazi dịka ụkpụrụ asị dị. Ka hara bụ ndị ga-agazi dịka iwu asị dị. Ụkpụrụ nke ole ka ọ na-ekwu okwu ya? Iwu nke ole ka ọ na-ekwu okwu ya? Ọ bụ iwu nke amara, ụkpụrụ nke amara, ọtụtụ nke amara. Ka hara bụ ndị ga-eje ije dịka iwu nke amara siri dị. O buru ụzọ gwa anyị usoro ụkpụrụ nke anyị kwesịrị iji ebi ndụ nke Kraịst abụghị site n'ibi ugwu ma ọ bụkwa na ebighị ugwu. Okwu niile ndị a gbasara ọtụtụ n'iwu na omenala na ụkpụrụ adịghị mkpa ọbụla. N'ime Kraịst, anyị bụ ndị ekere ọhụrụ. Anyị bụ okike ọhụrụ, ndị nọkwa n'okpuru ikike kachasị elu. Anyị na-eje ije site n'ụkpụrụ ọhụrụ. Ọ bụkwa otu a ka anyị kwesịrị isi wee mee omume. Mgbe anyị sikwara otu a mee omume, enwere otu ihe nke anyị pụrụ ikwenye. Hụta nke abụọ, lee ihe nke anyị pụrụ ikwenye. Ọ sị, mgbe anyị mere nke a, mgbe anyị jiri ije n'iwu a, anyị ga-enwe udo nakwa ebere n'ime ndụ anyị. Haleluya! Ọ sị, udo dịkwasị ha, ya na ebere dịkwasịkwa Izrel nke Chineke. Nke a bụ na mpaghara nke abụọ nke ahịrị nke 16 ahụ. Nke ahụ ọ bụghị eziokwu. Udo dịkwasị ha, ya na ebere dịkwasịkwa Izrel nke Chineke. Dịkwasị ndị ole? Ka hara bụ ndị ga-eche ije dịka ihe ọtụtụ a si dị. Mgbe anyị na-eche ije n'ime Kraịst, mgbe anyị nabatara eziokwu a na anyị bụ ndị ekere ọhụrụ, biko gee ntị n'olu ezi enyi m. Mgbe ị nabatara Kraịst site na amara nke sitere n'okwukwe, na-enweghịkwa ihe ọbụla ọzọ agbakwunyere n'elu ya, ọ dịkwa uru ọzọ ọ bara nye gị ịgba mbọ ime ka ị bụrụ onye a nabatara n'iru Chineke. Ihe m gwara anyị na mbụ ka ọ ga-amasịkwa m ịgwa anyị ọzọ n'ozi nke ikpeazụ a. Ịbụ onye a nabatara n'ebe Chineke nọ. Ịbụ onye a nabatara n'iru Chineke. Ị pụghị ịbụ onye a nabatara karịa n'ebe Chineke nọ karịa nke ịbụ ugbu a dịka onye nke Kraịst. Ị pụghị ịbụ onye a nabatara n'ebe dị ala karịa n'ebe Chineke nọ karịa nke ịbụ ugbu a. N'ihi gịnị? N'ihi na ọ bụghị n'ihi gị onwe gị ka a nabatara gị n'ebe Chineke nọ. Ọ bụghị n'ihi gị onwe gị ka a nabatara gị n'ebe Chineke nọ. N'ihi Kraịst Jizọs. Mmadụ ole n'ime unu makwara na Chineke na-anabata ọkpara ya oge niile. Haleluya! Ọkpara ya na-eguzokwa n'ọnọdụ gị nakwa n'ọnọdụ m onwe m, n'ihi na anyị etinyewo okwukwe anyị n'ime ya. Ọ bụ ya bụ ihe ọ pụtara mmadụ nọ n'ime Kraịst. Anyị nọ n'ime Kraịst, ụmụnne m. Ebe ọ bụkwa na anyị nọ n'ime Kraịst, Chineke anabatawo anyị. Enweghị nganga ọbụla dị n'ime nke a. Akwụkwọ nsọ sịrị na ọ bụghị site n'ọlụ nke ezi omume nke anyị lụrụ ka anyị wee ghara inye isi n'ime ọlụ ọma anyị, kama ọ bụ n'ime Kraịst ka a nabatara anyị.
nyekwa onye ọbụla bụ onye batara ha n'ime ndụ ọhụrụ a n'ime Kraịst Jizọs, onye na-ejekwa ije n'usoro ụkpụrụ ọhụrụ a n'ime ije ya na Chineke. Enwere ngosi nke ebere nakwa udo nke na-adịrị ya. Mgbe ọbụla asọpụtara gị, naanị ihe ị na-emekwa bụ ịkụdata ume, n'ihi na ị na-aghọta na ebupụwo ibu arọ gị. Kraịst Jizọs akwụ ụgwọ nke ị kwesịrị ịkwụ. Ọ bụghịzi banyere m onwe m ugbu a, ọ bụghịzi banyere gị onwe gị, ọ bụzi naanị banyere ya onwe ya bụ Kraịst Jizọs. Ọ bụ naanị banyere ya oge niile, ọ ga-agakwa n'iru oge niile ịbụ naanị banyere ya. Ugbu a nke a apụtaghị na ọ bụghị m onwe m ka ọ dịrị ime mkpebi ife onye nwe anyị nakwa iji ndụ m niile jere ya ozi. Ọ dị iche dị na ya ugbu a bụ na ana m ejere ya ozi site n'ịhụnanya na obi ekele n'ihi ihe o mere m. Nke a bụ ya bụ ụzọ anyị kwesịrị isi mee omume. Nke a bụkwa ya bụ ihe anyị pụrụ ikwenye. Mgbe Pọl kwụsịrị nke a, ọ gara n'iru ma gwakwa anyị na nke a bụ ihe anyị ga-aghọ. Nke a bụ ahịrị nke dị oke mmasị. Ọ sịrị n'ahịrị nke 16, dịkwasịkwa Izrel nke Chineke. Na mpaghara nke 3 nke ahịrị 16, ị ga-ahụkwa ya n'akwụkwọ nsọ nke gị onwe gị, dịkwasịkwa Izrel nke Chineke. Izrel nke Chineke, gịnị ka nke a pụtara? Ụfọdụ ndị mmadụ na-echesị, lee ya ebe a na-ekwu na agba ọhụrụ bụ agba nke abụọ, nke a bụ ochie. Nzukọ Kraịst bụ ya bụ Izrel nke Chineke. Mba, nke a abụghị ihe ọ na-ekwu ma ọlị. Ị maara ihe Izrel nke Chineke pụtara? Ọ bụ kpọmkwem ihe niile nke Izrel nke anụ arụ na-abụghị. Haleluya! Izrel nke Chineke bụ ihe niile nke Izrel nke anụ arụ na-abụghị. Ihe Pọl na-ekwu ebe a bụ ihe ọ na-ekwu oge niile n'ime agba ọhụrụ, na mmadụ ibe onye Izrel n'ezie enweghị ihe ọbụla jikọrọ ya na mmadụ ibe onye Juu. Mmadụ ibe onye Izrel enweghị ihe ọbụla jikọrọ n'ịmụ mmadụ onye Juu. Ibe onye Izrel n'ezie pụtara na ịnabatawo onye ahụ bụ onye bịara site na Abraham, onye ghọrọ onye nsọpụta anyị. A na-agụ gị na onye ezi omume site n'okwukwe n'ime Kraịst Jizọs. Ị na-aghọkwa n'otu oge ahụ onye Izrel nke Chineke, onye Izrel n'ezie. Ka ntinye ihe akwụkwọ nsọ na-ekwu nye ndị Rom. Pọl sịrị ndị Rom 9 ahịrị nke 6, n'ihi na ndị si n'Izrel pụta, ọ bụghị ndị ahụ niile bụ Izrel. Ị hụrụ ya? Ọ sị ma ọ bụghị dịka a ga-asị na okwu Chineke adawo n'ala, n'ihi na ndị si n'Izrel pụta, ọ bụghị ndị ahụ niile bụ Izrel. Gịnị ka ọ na-ekwu? Ihe ọ na-ekwu bụ nke a: ọ bụghị n'ihi na nne na nna mmadụ sitere n'agbụrụ Abraham na agbụrụ ndị Juu mere ka onye ahụ bụrụ onye Izrel n'ezie. Ọ bụ mmekọrịta nakwa nwapụta dị omimi n'etiti mmadụ na Chineke bụ ihe na-eme mmadụ onye Izrel n'ezie, sitekwa n'ihe odide nke o jiri aka ya dee. Pọl na-agwa ndị Galatia okwu ndị nke ikpeazụ. Ọ na-asị ha, gịnị mere ndị mba ọzọ ndị nabatara Kraịst ji achọ ịghọ ndị Juu na anụ arụ? Ha bụrị ndị Izrel n'ụzọ kachasị mma ịpụrụ iji chee maka okwu a nke bụ onye Izrel. Ha nọ n'ime Kraịst. Ọnọdụ ha ka mma karịa ọnọdụ nke onye bụ onye Juu na anụ arụ, onye bụ onye Izrel nke a na-ahụ anya. Ọ bụrụ na etinye ya n'ụzọ ọzọ, ndị Juu nke anụ arụ na-agba mbọ ime ka ndị nke Kraịst dị ka ha onwe ha na anụ arụ. Ma Pọl sịrị, n'ihi gịnị ka ha ga-eji mee nke ahụ? Ha bụrụworị ndị nke Kraịst n'ime. Ị hụrụ ya? Nke bụ na ọ bụ onye Juu na anụ arụ kwesịrị ị na-agba mbọ ka ọ dị ka onye nke Kraịst, ka o wee nwee ike ghọọ onye Izrel n'ezie. Ya mere n'akwụkwọ ndị Galatia 3, ọ sịrị, onye Juu maọbụ onye Grik apụghị ịdị, oru maọbụ onye nwe onwe ya apụghị ịdị, nwoke na nwaanyị apụghị ịdị, n'ihi na unu onwe unu niile bụ otu onye n'ime Kraịst Jizọs. Haleluya! Nke a bụ n'ahịrị nke 28 nke akwụkwọ ndị Galatia 3. Ụzọ dị aṅaa? Ọ sị, n'ihi na unu onwe unu niile bụ otu onye. Kedu ka anyị si bụrụ otu onye? Ọ bụghị n'ime Abraham, kama ọ bụ n'ime Kraịst. Haleluya! Enweghị ọkpụkpọ oke ọbụla dị elu karịa ịnọ n'ime Kraịst. Etutu ahụ ọbụla nke ọ ga-amasị gị iji akọwa onwe gị ma ọ bụ onye ọbụla ọzọ i chere dị elu nke ukwuu, etutu aha dị otu a, n'agbanyeghị ka o siri dị elu, ọ dị ala nke ukwuu ma ọ bụrụ na ị were ya tụnyere ọkpụkpọ oku a nke ịbụ onye nke Kraịst. Ịbụ onye, anọ m n'ime Kraịst. Ịbụ onye mba ọzọ, anọ m n'ime Kraịst. Ịbụ onye ụka Katọlik ka ịbụ onye ụka Protestant, anọ m n'ime Kraịst. Ọ dịghị ihe ọzọ ọbụla dị mkpa, ezi enyi m. Nke a bụ ya bụ naanị ihe dị mkpa. Anọ m n'ime Kraịst. Nke a bụ ya bụ ihe Pọl na-ekwu, tụfuonu ngwongwo na ngwongwo niile nke anụ arụ, ma jụọkwanụ naanị otu ajụjụ a dị mkpa: ị nọ n'ime Kraịst? Ị nabatala Kraịst n'ime ndụ gị? Nke kachasị nke, Kraịst ọ nọ n'ime gị? Anyị agaghị egosipụta eziokwu n'ụzọ doro anya. Anyị agaghị egosipụta ya n'ezi mkpachara anya. Anyị agaghị egosipụta eziokwu n'ụzọ pụtara ihe nakwa site n'owuwe anya. Bụ ahụta ahịrị nke 17. Pọl
na-ewepụta usoro nhazi okwu ikpeazụ ya nke ekekọtara n'ozi nke arụ ya. Ọ sị, site ugbu a ka onye ọbụla ghara isogbu m, n'ihi na m onwe m na-ebu na arụ m apa dị iche iche na-egosi na abụ m onye nke Jizọs. O kwenyere n'ozi nke amara ruokwa na ọ dị na njikere ịhụ ahụhụ n'ihi ya. Ọ sịrị na o bu na arụ ya apa dị iche iche nke na-egosi na ọ bụ onye Jizọs. Gịnị ka ọ na-ekwu? N'izuụka agụrụ m ụfọdụ ihe na-atọ ọchị ndị mmadụ na-ekwu. Ha sịrị na Pọl nwere apa n'aka ya abụọ nakwa n'akụkụ ya, na o nwekwara apa ndị ahụ dịrị Jizọs na-arụ nke ya onwe ya, nke mere na mgbe ndị mmadụ hụrụ ya, ha na-echetara onwe ha maka Jizọs. Ọ bụrụ na ọ bụ ahịrị a ka ha gbakwasịrị okwu na-ekwu nke a, ha kụrụ afọ n'ala kpamkpam. Ahịrị enweghị ihe ọbụla jikọrọ ya na ụdị okwu a. Ahịrị a na-akọwa na Pọl tara ahụhụ n'ihi ikwesị ntụkwasị obi ya nye Kraịst nakwa obe Kraịst. Eleghị anya na-ajụ sị, kedu ka o siri taa ahụhụ? Ọ dị mma ka m gụpụtara gị ahịrị abụọ ndị sitere n'akwụkwọ ndị Kọrint nke abụọ isi 11. Nke a bụ ahịrị nke 24 nakwa nke 25. Ọ sị, gee ntị. Ugbo 5 ka ndị Juu pịara m otu adịghị n'ọgụ ugbo ụtarị 2. Ugbo 3 ka a pịara m ụtarị. Otu ugbo ka a tụrụ m nkume. Ugbo 3 ka ụgbọ m nọ n'ime ya kpuru. Otu ụbọchị abalị na ihe ka m nọwụrụ n'ime ogbu mmiri. Ọnya dị iche iche nke ndị na-akpagbu Pọl mere ka ọ dị n'arụ ya site n'ihe otiti ghọrọ onye Pọl apa nke na-egosi na ọ bụ onye nke Jizọs n'arụ ya. Ndị Galatia, ndị maara onye Pọl bụ n'iru na iru, eleghị anya hụ ụfọdụ apa ndị a ndị dị ya n'arụ dịka ihe ọgbụgba ama nke nyechasị onwe ya n'oziọma nke Kraịst nakwa ozi nke amara. N'ihi ahụhụ ndị ọ hụworo maka oziọma, Pọl nwere nkwuwa okwu ide banyere okwukwe ya. Ọ dịghị mkpa ọbụla ọ dịrị nye ya ịgba mbọ igosipụta ka o siri bụrụ nnukwu mmadụ, maọbụ igosipụta ikike ya, maọbụ ụdị aha mmadụ ọ bụ. Ya mere ọ sịrị, ọ bụrụ na unu ekwenyeghị nke a, unu apụghị ikwenye ihe ọbụla ọzọ. Ya mere mmadụ ọbụla esogbukwala m ọzọ. Nke a bụ ozi ahụ. Ozi ọbụla ọzọ adịghịkwa mkpa. Ahụwo m ahụhụ n'ihi oziọma nke Kraịst Jizọs. Afọ ole na ole gara aga, azụrụ m otu akwụkwọ nke a kpọrọ Bonhoeffer. Ọ bụ akụkọ banyere nwoke onye a na-akpọ Dietrich Bonhoeffer. Ọ bụghị ihe niile banyere Bonhoeffer ka m nabatara. Bonhoeffer bụ nwoke onye biri ndụ n'oge mkpagbu nke Hitler. Ọ gbakwara mbọ ime ka nzukọ guzoro ọtọ ma guzogidekwa arụ nke ndị mba Germany nara akpa, ma ndị nzukọ nupụrụ ya. A nwụdoro Bonhoeffer ma zigakwa ya n'ụlọ mkpọrọ, ebe e mesịrị gbuokwa ya n'ihi okwukwe ya. Bonhoeffer dere otu akwụkwọ ọtụtụ afọ ndị gara aga nke a kpọrọ Cost of Discipleship, maọbụ ọnụ ahịa nke ịbụ onye na-eso Kraịst, maọbụ ọnụ ahịa nke iso Kraịst ma sụgharịa ya n'olu anyị. N'ime akwụkwọ ya, o chetara anyị na mgbe anyị guzoro Kraịst, enwere ike anyị agaghị enwe apa, enwere ike agaghị eti anyị ihe, enwere ike ndị mmadụ agaghị atụ anyị okwute, enwere ike ọ gaghị abụ n'ihe a na-ahụ anya, ma a ga-enwe ohere nye anyị niile n'otu n'otu dịka anyị na-aga n'ụzọ a igosi apa ndị anyị nwere, ndị sitere na nwekọrịta nakwa mmekọrịta nke anyị na Kraịst Jizọs. Ọ bụghị ihe na-ewu ewu ugbu a mmadụ ịbụ onye nke Kraịst. N'ezie ọ bụghị. Naanị ihe Pọl na-ekwu bụ, unu chọrọ ịmata ma m kwenyere ihe ndị a ndị m onwe m na-ekwu? Unu chọrọ ịmata ma nwere owuwe anya nakwa nkwuwa okwu banyere ihe nke m na-ekwu? Aga m agwa unu, enwere m owuwe anya, ruekwa na ha tiri m ihe otiti wee pịa m ụtarị. Ha tụkwara m okwute. Otu oge kwa ha rapụkwara m n'azụ obodo ebe ha chere na ha egbuwo m. Anọkwara m n'ime ụlọ mkpọrọ nke ndị Filipai. Ihe ndị a niile ha bụrụ n'ihi gịnị? Ọ bụrụ banyere Kraịst Jizọs. Ọ bụ n'ihi Kraịst Jizọs bụ onye akpọgburu n'obe. Otu ihe ahụ nke na-etinye ndị nke Kraịst n'ime nsogbu taa. Onye ọbụla kwa bụ onye dị na njikere igosipụta Jizọs bụ onye akpọgburu n'obe. Ọ bụ ihe pụrụ mee na ị ga-enweta apa. Ị ga-enweta apa ma anyị agaghị egosipụta eziokwu n'owuwe anya. Ka m chetakwara anyị ọzọ, anyị agaghị egosipụta eziokwu n'ụzọ doro anya, n'ezi mkpachara anya, n'ụzọ pụtara ihe nakwa site n'owuwe anya. Ma n'ikpeazụkwa, anyị aghaghị igosipụta eziokwu dịka mmechi okwu, dịka ochicha ọgwụ. Lekwa ihe m hụrụ n'anya banyere nke a. Hụta ahịrị nke ikpeazụ nke akwụkwọ a. Ọ sị, ka amara nke onye nwe anyị Jizọs Kraịst dịnyere mmụọ unu, ụmụnna m. Amen. Unu maara ka o siri weta akwụkwọ ozi a na njedebe. Ọ bụkwa n'ụzọ ahụ nke o siri malite ya. Unu maara ụzọ o siri malite ya. Ọ sịrị, amara dịrị unu na udo nke si n'aka Chineke. Na mmalite nke akwụkwọ ozi a, iwe jiri Pọl nke ukwuu n'ebe ụmụnna ndị a nọ, ruekwa n'okwu a nke bụ ụmụnna m apụtaghị ruekwa mgbe o jetara aka n'ime akwụkwọ ozi a. Cheta na ọ kpọrọ ha ndị Galatia nzuzu. Nke a bụ ụzọ o siri malite. Ọ malitere site n'ịkpọ ndị Galatia ndị nzuzu, ma mechiekwa site n'ịkpọ ha ụmụnna m. Ọ sịrị ụmụnna m, wee mechiekwa okwu. Amen.
nke bụ ihe ncheta nke ịhụnanya ya nakwa agụụ obi ya ikpere ha ekpere. Ozi dịkarịsịrị ukwuu nke Pọl kwusara bụ amara nke Onyenwe anyị Jizọs Kraịst. Enweghị ozi ọzọ. Ozi ọma jupụtara na amara nke dị ebube, malitekwa na mmalite ya ruekwa na ọgwụgwụ ya. Ọ bụkwa amara kpọdatara Jizọs site na ebube ya ịnwụ ọnwụ na oke ihe mgbu n'anya mmiri nakwa ọbara n'elu obe nke Kalvarị. Amara ahụ dị ukwuu karịa mmehie anyị niile. Ọ na-atụtụlite ogbenye, onye furu efu, onye mmehie nọ n'ụzọ ọkụ mmụọ, ma tinyekwa ha n'ime arụ nke Kraịst. Ọ na-eme ha ụmụ Chineke nakwa ndị nketa oke ha na Kraịst. Amara na-eme ka nkwa anyị nke ụlọ n'eluigwe guzosie ike. Ọ na-emekwa ka anyị soro ya nọdụkọ n'ebe kachasị ha niile elu, bụ ịbụ onye isi na ịchị isi na ike nakwa aha ọbụla nke a kpọrọ, ọ bụghị naanị na ndụ a ma ọ bụ naanị na ndụ nke na-abịa. Amara bụ nrụpụta zuru oke nke Chineke nye ọnọdụ ọbụla nke ndụ. Haleluya! Ọ bụrụ na ịmụ akwụkwọ ozi Pọl, ị ga-achọpụta na o jiri amara malite ọtụtụ n'ime ha. Ọ bụ amara ka o jikwa mechie ọtụtụ n'ime ha, n'ihi na nye Pọl, ọ bụ amara Chineke kpọpụtara ya site n'ịbụ onye na-esogbu nzukọ Kraịst ma tụgharịakwa ya ka ọ bụrụ onye nkwusa nye nzukọ Kraịst. Ọ bụ naanị amara Chineke pụrụ ime nke ahụ. Otu a ka akwụkwọ ozi a siri bịa na njedebe. Otu nnukwu nzukọ amara nke ọma nwere ọgbakọ nzukọ atọ n'okpuru ije ozi ya. N'ụbọchị ụka mbụ nke afọ ọhụrụ, ndị otu nzukọ a niile site n'ọgbakọ nzukọ ha dị iche iche na-abịa n'ebe isi ije ozi nke nzukọ ha maka ime ofufe nke oriri nsọ. N'ọgbakọ nzukọ ndị ahụ ndị nọ n'akụkụ ime obodo, e nwere nnọọ akụkọ ọgbụgba ama nchegharị ndị dị ịtụnanya. Ndị omekome, ndị agamevu, ndị oji egbe eri, ma ha niile na-egbusi ikpere onye ọbụla n'akụkụ ibe ya n'iru ebe nchụaja oge oriri nsọ. N'otu n'ime oge dị otu a, onye ọzụzụ atụrụ hụrụ otu nwanna onye bụrụ onye ori n'oge gara aga ka o gbusara ikpere n'akụkụ nke onye ọkaiwu nke ụlọ ikpe dị elu nke mba England. Kpọmkwem onye ọkaiwu ahụ onye tụrụ ya nga ebe ọ nọkwara afọ 7. Mgbe o siri n'ime ụlọ mkpọrọ ahụ pụta, onye ori ya chegharịrị ma malitekwa ije ozi dịka onye nke Kraịst. Mana agbanyeghị nke a, dịka ha gburu ikpere n'ala n'ebe ahụ, onye ọkaiwu na onye bụrụ onye ori, ọ dịghị onye n'ime ha abụọ nwere ohere ile onwe ha anya. Ọ dịghị onye mere ka ọ maara ibe ya. Mgbe a gbasakwara ọgbakọ ahụ, onye ọkaiwu jere kelee onye ọzụzụ atụrụ ma jụọkwa ya sị, onye ọzụzụ atụrụ, ị chọpụtara onye gbusara ikpere n'akụkụ m oge oriri nsọ n'ụtụtụ a? Onye ọzụzụ atụrụ zaghachiri ya, ee, ma amaghị m na ị chọpụtara. Ha abụọ wee ji ije nkeji ole na ole na-ekwughị ihe ọbụla. Onye ọkaiwu ahụ wee sị, lee ka o siri dị ukwuu, bụ ihe ịrịba ama nke amara. Onye ọzụzụ atụrụ kwere n'isi na nkwenye ma sịkwa ya, n'ezie, ọ bụ ọlụ ịrịba ama nke amara dị ebube. Onye ọkaiwu wee jụọ ya, ma ọ bụ banyere onye ka ị na-ekwu, onye ọzụzụ atụrụ? Onye ọzụzụ atụrụ zara ya sị, enu, ọ bụ maka nchegharị nke onye omekome ahụ. Onye ọkaiwu wee sị, ma ọ bụghị ya ka m na-ekwu banyere ya, ana m eche banyere m onwe m. Na mgbagwoju anya, onye ọzụzụ atụrụ ahụ jụrụ ya sị, banyere onwe gị, aghọtaghị m nke a, gịnị ka ị na-ekwu? Onye ọkaiwu zara, ee, ọ bụghị oke ihe onye ori a ịnabata amara nke Chineke mgbe o siri n'ime mkpọrọ pụta. O nweghị ihe ọbụla ọzọ o nwere na-abụghị aha ọjọọ dịka onye ori. Mgbe ọ hụkwara Jizọs Kraịst dịka onye nsọpụta, ọ maara na ọ bụ naanị n'ime nsọpụta na olileanya ka o nwere ọṅụ nye onwe ya. Ọ makwara na ọ chọsiri enyemaka ya ike. Ma leenụ m onwe m, akụziri m site n'oge m bụ nwata ibi ndụ dịka ezi mmadụ, na okwu ọnụ m kwesịrị bụ naanị eziokwu, na ekwesịrị m ikpe ekpere oge niile, jee ọgbakọ ụlọ nzukọ, nara oriri nsọ nakwa ihe ndị a niile dị mkpa. Ejere m akwụkwọ n'ụlọ akwụkwọ mahadum Oxford, nweta ntụrụugo dị iche iche, mee nke ọma n'ụlọ ikpe dịka onye ọkaikpe, mesịakwa ghọọ onye ọkaiwu. Onye ọzụzụ atụrụ, ọ bụ amara Chineke dọtara m. Ọ bụ m onwe m bụ onye nwetara amara Chineke. Ọ bụ amara Chineke mere ka m meghee obi m ịnabata Kraịst. Abụ m ihe ịrịba ama nke amara karịa onye ori a. Eleghị anya, e nwere otu ihe banyere ụzọ onye ọkaiwu a siri si ọnwụ na ndụ ya bụ ihe ịrịba ama nke amara dị ukwuu karịa. Mana ebe ihe gbasara mmadụ abụọ anọ, ọ bụ amara Chineke nke e nyere n'efu. Amara nke a na-apụghị ịzụta, amara nke ọlụ na-apụghị ịlụta wetara nsọpụta. Ekwenyere m na e nwere ihe anyị pụrụ ikwu banyere mmadụ abụọ ndị a bụ ndị anyị hụtara n'ime akụkọ a, ma ebe ihe niile hibere isi bụ na ọ dịghị mkpa ọbụla ọ bụghị eziokwu. Ma anyị bụ ndị ọkaiwu, ma anyị bụ ndị ori, anyị niile na-eguzo n'otu ebe. Oke mkpa nke amara nke Chineke n'ime ndụ mmadụ abụọ ndị a, ọ bụ amara Chineke nke a na-alụtaghị n'ọlụ kpọtara mmadụ abụọ ndị a nye nsọpụta. Ọ dịghị ihe ọbụla nke onye ọbụla n'etiti ha pụrụ ime iji wee zụta ihe Chineke chọrọ inye ha dịka onyinye efu. Ọ bụkwa otu a ka ọ dị nye anyị niile. Anyị pụrụ ịnọ n'ebe anyị na-ahụta onwe anyị dịka ebe dịkarịsịrị ala n'omume nakwa akparamagwa, ma ọ bụkwa na anyị pụrụ ịnọ n'ebe anyị na-ahụta onwe anyị dịka ebe dịkarịsịrị elu. Enweghị ọdịiche ọbụla dị n'ime ya ma ọlị. Mgbe Chineke na-ahụ anyị, ọ na-ahụta anyị niile dịka ndị mmehie,
ndị nwere mkpa nke nsọpụta. Naanị otu ụzọ nke o jikwa azọpụta onye ọbụla, n'agbanyeghị ka anyị siri dị mma niile anya ma ọ bụkwanụ ka anyị siri dị njọ niile anya, ọ bụ site na amara dị ebube nke ọ rọpụtara. Ndị Efesọs 2 ahịrị nke 8 ruo na nke 10 ọ sị, n'ihi na ọ bụ amara ka e jiworo zọpụta unu site n'okwukwe, nke esiteghịkwa n'onwe unu, ọ bụ onyinye Chineke, o siteghị n'ọlụ, ka onye ọbụla wee ghara inye isi. N'ihi na anyị bụ ihe o mere, ndị ekere eke n'ime Kraịst Jizọs, ịlụ ezi ọlụ nke Chineke buru ụzọ dozie ka anyị wee jegharịa n'ime ya. Ana m enye Chineke ekele n'ihi akwụkwọ ndị Galatia. N'ihi akwụkwọ a, ndụ m apụghị ịga n'iru ịbụkwa ihe ọ bụrụ na mgbe gara aga. Aga m adị ike ma nweekwa nkwuwa okwu n'okwukwe m iguzoro n'ihi ịdị ukwuu nke obe Kraịst nakwa ozi nke oziọma. Ọ bụ ya bụ naanị olileanya anyị nwere. Dịka anyị na-agba mbọ ịmatacha ihe niile nke na-aga n'ime ụwa, ka anyị cheta na akpọghị anyị idozi ụwa, akpọrọ anyị ikesa oziọma nke Kraịst Jizọs nye otu onye n'otu oge, ma kpọtakwa ha ka hara bụ ndị anyị pụrụ ịkpọta site n'ozi nke amara nke Chineke. Ka Chineke nyere anyị aka ime nke a karịa ka anyị meworo n'oge ọbụla, n'aha Jizọs, amen. nrụgide nke ịgbakwunye ọlụ n'elu nzọpụta na-aga n'iru ịbụ nsogbu n'oge niile n'etiti ndị nke Kraịst. Ụkpụrụ ozizi nke nzọpụta site n'ọlụ na-ezonarị onye nke Kraịst ndụ jupụtara n'ọṅụ nke Kraịst nwụrụ ịrọpụta. Akwụkwọ ndị Galatia lebara anya n'ime nsogbu a site n'iji otu n'ime nkọwapụta nakwa ngosipụta nke oziọma nke amara pụtara karịsịa ihe nke a pụrụ ịhụta n'ime akwụkwọ nsọ niile. Ekwenyere m na site n'ihe ọmụmụ a, ị nwetawo nnwere onwe gị nakwa ọṅụ nke jupụtara n'ime Kraịst nakwa amara nke edebere gị. Ma ọ bụrụ na ị nabatabeghị Kraịst dịka onye nwe gị na onye nzọpụta gị, ị pụghị inwe nnwere onwe a na ọṅụ a. Ya mere, ọ ga-amasị m ka ị soro m kpee ekpere a ma ọ bụrụ na ị chọrọ ime nke a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịara ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a, amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ Kraịst, ndị kwere na Kraịst na okwu Chineke. Ha ga-eme ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka ito eto na Kraịst. Ka unu ra bụ ndị sonyere anyị n'usoro ọmụmụ ihe a, ka ngọzi Chineke nke pụrụ ime ihe niile bara unu niile ụba ma nọnyerekwara unu n'aha Jizọs, amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477, ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwanụ site n'idetere anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs, amen.